ụmụnne m, this girl na-achọ ịkọlụ na akụkọ a kịta. To me ọ lụla na-apụ eze enu. Ọ lụla na-apụ eze enu chai. Ụfọdụ ụmụ nwanyị ọ sị na enwere nne, na enwere nna yọtago. So na onwe nwoke bịala ịnụ ya. This guy wee bịa na the guy anụvugo nwanyị mụta ụmụ na-atọ, nwunye ya wee nwụọ. The guy wee kpọlị anya na ya na-abụ wee bili mee gie wee gwa ya sị ya ndị ya bụrụkwa nwoke zuru ezu na ya ma mụnwu nwa na ụmụaka ndị ọfụlụ bụ ije n'ezi kpata nwa bata busi enye mụọ na ya ga-accept ya na ya ga na-atị ya. Ị na-aghọta na the girl kwelo. So enye gị license kịta o wee pụọ nweta enyi nwoke anụbe nwanyị a young guy so ya na this guy wee bido sebe ibongi. O wee mụọ izizi mụọ ibụọ mana before ha esebe ibongi ka ha segolo obele ibongi ha wee ṅụọ iyi wee si that na ha ma hapụ onwe fa. So this man accept ụmụaka kpọrọ ụmụaka asị nke ya ka apụtazi kịta that guy nke anụbe nwaanyị nke do single si na ya ma nnụzi nwaanyị na ya chọrọ iduzi the lady. The very lady a na-ekwu maka ya wee kwalụ si na ọ ga-anụ ya wee jezie wee gwa the man si na ya dọrọzi happy maybe baka ibongi ọ na-enyeju ibongi afọ and because of that na ya chọọ ịhapụ this marriage na ya afụgo onye ọzọ ya na ya na-abọ chọrọ ekwo. In fact ọ gwara ya sef the guy. So ka ọ gwasịrị the man wee sị ya na ọ bụrụ na isi na ide anụzi na nsogbu adọrọ na ị ga-eje jebela onwe gị ọkwa ịghọta na mana ụmụaka na-abụọ nọ nke ka ọ bụ denu nke nụnwa dị single nke tụbara ime ụmụaka afọ wee sị na ya ma nnụzi nwaanyị ọzọ n'ihi iwu na ọda gel ka a ga-anụ and na ọ bụrụ na anụbụ ya na ya chọrọ ụmụ ya na-abụ na ya ma nkwe. So nke nwaanyị wee sị n'ife ya ji chọọ ịnụ ya bụ na fa gbalụ ndụ na mgbe fa gbalụ ndụ na fa sị na fa ma hapụ onwe fa na anya ka ya ji wee chọọ ịnụ ya na ya chọrọ ife ga-emie na-egekwa akụkọ onye alụlụ anị akwa ịghọtago. Ọ sị m na ihe a na-esekwa okwu na ọ na-ese ezigbo okwu na ndị ma na-ekwugo you can go but leave my kids for me. Ọjụ na ya ma nje maka na enyi nwoke si gịnị na iwu lili na a ga-akpọnye ụmụ ya na ya ma nnụba dị lady hapụ ụmụ ya fọ nwoke ọzọ. Nkịta lachala fa na-aba anya ịmara nkịta sachala fa na nya ma nsacha ma nlacha ụna na-anụkwa akụkọ ọhụ. So the man wee sị na ya ga-apụ court. Ọ sị ya ngwa ka apụọ court. Unu ma na eje court na ụfọdụ ndị mmadụ aghọtasịrị ife dị na court. Ọ ga kịta high court na data anụ ọfịa tụbalụ nwaanyị ime ga-ewin because ife ha nọ na ya bụ onye bụ the biological father of the kids. As long as you are okay, you are now that you can provide, you can, then the kids are yours. Ọsọkwa anya bụrụ na ị nọ na deal only na customary court ka enwere ike ige gị ntị ma ị na-akọ ụdị akụkọ. But for the fact na this man zụrụ ụmụaka anụwa a sị na nke nnekwu dị 7 years nke obele dị 3 years. I don't think na onwe court ga grant for those kids. Yes, because ị makwa na onwe ka o si wee do sometimes so like onwe ụdị lọya ị ga-enweta otie gị ịchaka deceive sie nwoke mmadụ luo kịta chọkụ na ụgbabịa ka eziokwu na ọ mụtago ụmụ na-atọ before but still nwa afọ bụ nwa ya. Ike gwụkwala ike gwụrụ. This lady wee na-ajụ m sị m kedu ife a ga-eme this thing now na afụnụ gị ihe ka ọ dị otu you accepted oluzie kịta ise na ị chọrọzi asịkwa gị jebele onwe gị chọkwa ka ị kpọrọ ụmụaka na abụọ which means na ịbịazi ibe nwoke ahụ bịa mee gịnị kedu ife ịbịa mee you came to mebie and jawalo. I'm only sharing it for we to learn. Sometimes ọ bụrụ na ịnụ nwaanyị ịbụghị nwoke ọ bụkwala agreement ka ị ga-ede ka ide agreement before nwaanyị efelu pụọ maka na ụfọdụ na-abụ ha felu pụọ fesie fama mbatazi again and fa ga-apụzi ọzọ fa kpọkọla ụmụ gị wee pụba ike gwụrụ. So ọ bụrụ na ịgbala ife this guy ga-eme wee jidekwa ụmụ ya maka na makiara abata onye wetalụ this story. Achọrọ m ime ife ọ ga-eme because na ọ lụla na-apụ ezi enu. Gịnị ka ị na-eme na ị napụtara nwoke mmadụ chọọ ka ịkwụbịa n'ezi gbalụ ịtọ jawalụ kedu onye a na-akọlụ nke afọ. Achọrọ m ime ihe ị ga-eme
isi na ịnụsigo, go leave the kids, this is me. Ọ bụrụ na ụmụaka na-ada enetefe anya is a different story, but this is just pure wayo ka unu bulu this man wee bata be nwoke mmadụ bụ onye wayo. Ọ bụrụ na ị chọrọzi ijebela onwe gị, leave those kids for this man, maka iji anything ọbụla luli aka wee chọba gị a na-akọ eli. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.